But the program has to go on there now. When you say the Google, the funny man, Diana Kata, Nasrana, when I come back home down. When you can go, I have or go to Noya to meet him or meet to His Excellency, Governor Ivan Ugwan. Senator Aberibe, Nando to him, that I said, back up. Why? The way do it, Yajabe, Officer Sanga, or Gavanga, so, Officer, not there was but Aberibe, General, of Kawanda, working. Yeah, I have that, Ndishi, Omonem, no one. Bana trip of Bicon, Mazamba, for tiny name, I'm going to be a using when I put up a gamma bully for no come on a booze or no come more. There's a map Yawa, Quazio, Yobunobi. I make a little Magnesium, Nanuku, Professor Mala. Any worker, Tony. Tony, only lower night account. I got look at Facebook, WhatsApp. Mama Bella. Igbo keleno. Mamano. Keleno. The world Igbo
Congress, she alabeke bata. Kambuzo koru no to akoko. I barana National Assembly. I was senator for the first time. Na July of 2007. One na Senate of the Federal Republic from 1999 to 2007. Here na every 2 years. Achuponi Bonoga Uroni was co-chair. So by the time we got to 2007, and Ndigbo coming from every state were Senate president. Why be a hope that one night walking? Ike Kuramada deputies and in PDP zone positions. Oh, granted, Brabia Joan and Bound say, oh, no, not talking with deputy president. One of your guy got Doshia. And I barely here and I said, no, they give and I bought meeting. Say that this will be the end of Ndigbo fighting among themselves. All them who they hold that for 2 times. By 2011, and you put it at door, wait for press conference. Before those not from other states, I'm gonna go and say, Nana Potala one night working on a lot. So you will make Ndigbo na zo n'ihi na ihe anyị na-ahụ n'ala Nigeria wụ ebilie ewere gị were zo against your brother. Joe na ndị World Igbo agụmarị unu na wee ihe a ga-asị wụ ihe eji ndị Igbo taa n'ala Nigeria na ọwụ ịdị n'otu. Anyị adịghị n'otu n'ihi na ị ga-achọtarịrị otu onye ka ekwe sị ka akpọpụta ya ka emebishie ihe ndị Igbo na-eme. Otu unu na-apụtara jikọta onwe unu sị unu na-abịa agụmarị unu sị ọ bụrụ na mmadụ bịa kọọ unu ọnụ ma ọ sị na unu amaghị ihe unu na-eme unu kwe ihe dị mkpa wụ ka a na-aga n'ihu. N'ihi na ndị ga-eme ka ele ma ihe ya ga-adị mma a ga-adịrịrị ya a na-achọtarịrị na nke ọbụla. Ihe ọzọ wụ anyị nọ na Naịjirịa, anyị apụtabeghị na Naịjirịa. Ọ Tony ka m na-akwa nke a n'ihi na Naịjirịa nwere constitution. Awụkwanụ m senator by virtue of that constitution. One man who can would the head of amendment of that constitution. Now, constitution of Nigeria, there is nothing like referendum. Only just in Aga, measurements, a cardiac vote, get up, get jam, or day there. Only to get jam there. And na 2014, I think. Ike Nando ya na anyị niile nọ na National Assembly emete ya sị ka eti referendum so that onye ọbụla chọrọ ịpụ ya ga-achị from that one. Nwanne anyị nwoke Goodluck Jonathan anyị apụọla gaa kụba otu ihe n'ime constitution anyị chenjiri and ihe anyị kụbara wụ na anyị kpebie onwekwa onye ọzọ n'idiri signature a ga-eji eme ka ọ dị into effect. In other words, anyị achọghị ka otu onye wepụ ihe mmadụ niile na-ekpebiela. Ọ nọrọ na nga ahụ. Ọ bụ otu nwanne anyị nwoke, otu lawyer na Lagos, ọ bụ onye Igbo, ọ ya bụ ụzọ ga-akọ si Goodluck ma ọ saịnịla na constitution ekwe ka ọ gaa ụda ma ọ nọ saịnị. Anyị abịa lụọkwa lụrụ ọ pụta ya
good luck ekwe sign ya ọ signchala ha ga cheta sị hey na ihe a ga-adị mma Attorney General nọ mgbe ahụ eweghachi si ya ha eme tipex aha good luck say that no sign again and I said your original copy because I'm an tipex came till today went and that original copy now she can make photocopy with her and say I'm back and I say okay I want to court I the other one hey the National Assembly one money they court all one good luck all one nine all time in law back to 1999 as amended without anything and if you don't go he married the same Constitution. Scenario. Kunyaka. No, the House of Assembly. National Assembly and House of Assembly we must work together under the Constitution. He will put a new amendment. And we will the same amendment I made before. Tipa down inside. Nina ge lugar. Even the Nigeria game. Gawur hagase unu choro referendum unu geje apa onwe ono na constitution so ke unu ga-eme so ya wuru either I be to gal work or ana say kai hapu wa I no ani no ana to kwa ni no to ani no ihe mere ji anya chọọ ihe no tai no ugbu a wuna ndị ngwana tilulu se awawa nkụ zoide ya okwu na-ekewele ọ tọọ dị awawa nkụ zoide ya okwu onye ọzọ zoide ya okwu nke ahụ nke ya onwe onye ọzọ nwere onye nọ na-ahụ na Naịjirịa mgbe ọbụla ebidoro mewe ihe atụgharịa ga-ele anya ị ga-anọ na-ele anya ndị ọzọ nwere nke ha gbafuo hapụ gị nwa ọ ihe mere nụ anyị na ike anyị na ọbịa leta nga asị na a na-aga ịrụ ree ewere ego Naịjirịa rụọ otu nke anyị asị anyị tere ka chọta onye ga-abịa ịrụ ya anyị asị mba na anyị ekweghị n'ihi na awụwa nkụ zọ ide ya okwu ekewele anyị asị ọ na-aga eke oke ruo mmadụ niile n'onye anyị chọrọ so ọtụtụ mgbe ya were ọdụ ma legharịa anya n'anya ukwu Prọfesọ Nwala Tony nwanne m nwoke anyị nọ nga ugbu a anyị na ndị World Igbo anyị maọbụ ndị gọọmenti anyị ahụkwuru ụmụnna anyị ndị movement of Biafra ama ndị anyị kpọọ ha bịara because ahụ mgbe ha dị ụra na newspaper sị na ha bịara ime nga ugbu a na anyị bịara ịchọta anyị na Buhari ga-eji adị na mma onye bịara ịchọrọ otu ha Buhari ga-adị na mma anyị niile nọ nga anyị ga-azadịrị otu ajụjụ ma anyị azabeghị ajụjụ ahụ ihe niile anyị na-eme nga taa enweghị uru ọka na ajụjụ ahụ wụ ọ gịnị ka anyị chọrọ ma anyị azabeghị ajụjụ ahụ sị ọ gịnị ka anyị chọrọ anyị gwa atụrụ anyị vootu kpọta anyị na National Assembly anyị na-ele unu anya ọgwa anyị nwa ga-aza ajụjụ ahụ ọhịa unu nwapụ si anyị ma anyị ga-ame ọhịa anyị na-aga ime ụlọ keleenụ mmanụ keleenụ mmanụ ewere ohere akpọzie onye isi anyị ọ pụtaghị mgbe ahụ bịa sị ka ebekwa tụrụ ibe ya dụgharịwa ihe a niile ibe ha na-adọ ijere adọgbuchi onwe ha so he is a true Igbo man a na-akọ ihe niile na-akọ elu na mkpa and onye jụrụ ajụjụ si onye moto o ji wụrụ deputy senate president emecha unu bịa jụzie m ajụjụ ka ama moto o ji wụrụ deputy senate president